Ugwumba. Igbo obi Igbo na-ekene m na-ekene ọnụ biko ngọngọrọ tọngọ ọnụ nke onye chiri nyazere chacha. Igbo na-ekene m ndị nnukwu nna, kene ndị nze na ọzọ, kene ụmụ okorobịa, kenekwa oriada na ọkpụ, kene ụmụ agbọghọbịa, kenekwa ụmụaka ọma bụrụ eziokwu. Na-asị n'ike kene onye ọma eke kene ama agwa onye na-achụ ya chọ ma bụrụ eziokwu. Ewo m na ikoro aja ka onye ka mụ ya akọlụ Igbo be anyị. Asị nka nkene mụ na-ekene ọnụ biko ndị okenye Igbo ndị ahụ na-eme ka Igbo dịrị anyị na mma ụnụ ya adịrịrị unu niile ka unu ha eme ka Igbo dị na mma o ya dịrị unu na mma mana o nwere ife nchọrọ ka yọọ ndị nnukwu nna biko ngọngọrọ tọngọ ọnụ anụ agbaje nsa chụje n'ihe ekwu eziokwu. Asị na ọgụ ada nsa eje n'agha obeji ejise egbu n'ogwe maka na eziokwu ọma mve ogwe jiri ko ya mara nke acha ọwa anyị na-aba Igbo be anyị anọ n'ọnwụ na ọgụ adaghị ikoro ahụ n'ọnụ maka na eziokwu ọgụ adaghị ikoro ghabụ ụmụ okorobịa emebiri ife. Cheta dị na ọ na-eme eze mmụọ mmụọ amụ ụmụ mmụọ ma akọwasị oche ọkwa eziokwu o ji ebe nyi na abụọ n'ụba ọgụ na ụcha ndị ba na-enwere akụkọ iriri anwụchasịa ya ka nji anya ụnụ niile Igbo ndị be anyị. Osisi apụ na-eme ọmị ya mkpụrụ mmadụ amanwụba ana m ayọ biko ngọngọrọ tọngọ ọnụ ọsụọ ihuhu si were ife kụchasị anya m ife ka mmadụ edere ọma bụrụ nnene kedu ife m na-ekwu okwute Igbo niile Maazị Peter Obi okwute Igbo niile onye nke ewefutegoro ka ọ bụrụ vice president anyị ya na Atiku ya eje Abuja chịa ya ọfụma. O nwere ndị si na agwa mba biko ayọ ka nna ayọ ụnụ ndị be anyị ndị si na agwa ha bụ unu tozuru na ya agwa ụnụ ya ka nji ayọ biko unu ewe unu iwe. Chetakweni na eziokwu gịnị dị na kpamkpi nwe ya ka nsị ka nke ọrụ ụnụ ife apụ bịara be anyị si etuwu na enye m ife maka na eziokwu onye afọ were nri n'ọnụ ọ bụchasịa nnu ọmarie onugwu wepụ ibe ịnụ ọkwa eziokwu ya ka nji ayọ ụnụ biko ndị okenye be anyị. Ọ bụ eziokwu na-agwa ha na-agwa biko si na anya Peter Obi nwa hụkwa na onye be anyị. Peter Obi nwa ohu onye n'ime anyị. Peter Obi nwa a na-ekwu okwu ya o tozuru etozu o ruru eru ọ kajara akaja ma kwurusie ike maka ekwuwe okwu Naijiria na ekọnọmi. Peter Obi bata ebe a ka uji dị ọhazie kedu ndị ya eri otuto ndị Igbo anara otuto ọkwa eziokwu nya ka nji anya ụnụ biko ngọngọrọ tọngọ ọnụ nye ewewu n'iwe. Ana m ayọ ma hụrụ ahịhịọ adị m etiri unu iwu ahịhịọ ka m bụrụ wee bịa ụwa niile na-enekwe n'anya anya ndị Igbo be anyị. A sị na ahịrị na igwe ya ndị iro ma bụrụ eziokwu ukwu azịza ọ na-ekwe mgbaji ka njọ ya ka nji ahịa Igbo niile mụma ogbu ọja ndị Igbo nwa na nke ọ dịkwa ike achọghị okwu mụma ọnụ na-eke na-abụrụ ya mba ya ka nji wee bịa aka na-abịa ikpere ana ka nweghị uji aṅụ nne ya ra na-ekwe na ikpere nna na ndị be anyị ndị okenye be anyị biko ngọngọrọ tọngọ ọnụ biko sazọnwụ na-ata masị egbu na agwọ maka na eziokwu ndị mba ndị ọzọ nọ n'akụkụ na anyị anya asịba na mmiri anaghị ezo na egbe igwe ada eti ma aja ya ada na ana Igbo otu anyị nsekwu na-ekwe n'ọrụ nsọ aja ya ha ada mmiri ya ezo egbe igwe eti anyị ya ebi udo ka mma maka na anụrụ m ibe ọkwụ ọja na-akpọ m akpọ ọsọ o meteghere buru nya ka nji asị ndị be anyị ndị Igbo be anyị ka ya emebine ka anyị ghara iburu ibu arụ maka na eziokwu onye gboo dike na-anọ ọhụ mgbe anya ka alụsị ha n'aka na abọ ka eji eve ya ọkwa eziokwu ka anyị buru Peter Obi ka nnukwu arụsị jekwube mba Naijiria ka Igbo wee jikọọ ọnụ ka anyị mama ya zọta oke ruru anyị ọkwanụ 8 years ochie taba ọ bụrụ na Chineke mee oyi eru ndị Igbo aka ọkwa eziokwu nya ka nji asị ka anyị kwado Maazị Peter Obi okwute Igbo niile na anya mgbe ọ na-achị Anambra ọkwa ọchịdịrị ọfụma ndị be anyị o mere Anambra ka Anambra tọkwa ụtọ ọfụma a sị na ọ sụrụ ọbịa ya atọ ka ọma bụrụ eziokwu nya ka o jiri bata n'ọchịchị Anambra wee magbuo onwe ya na mma aba ndị Igbo wee gaba Igbo ndị be anyị tata na ana m ayọ Igbo bụ Igbo ngọngọrọ tọngọ ọnụ maka na eziokwu ọ na-abụ okwu na ụka bịara nwata ọkpọba nne mụrụ ya ọ bịara ogoro nwaanyị ọkpọ dị na anụ ya anụ ụmụeze ka o si wee bịara nze na ọzọ jide ọhụụ n'aka Igbo bụ Igbo ka anyị jideke n'ọhụụ n'aka
iteghete dị mma, iri dị mma, ma asị m were otu ejide m iri. Igbo be anyị, Maazị Peter Obi iri anyị ji eje ọgụ jesi ike nya ka nna ya ụnụ ngọngọrọtọngọnụ ka anyị kwado Peter Obi sakụ na mgbanụ sana na sanụ na ọgụ se ewe n'iwe ntigbu nzọgbu nyasere mbi ka ana m aya ụnụ igweze onye kwadoro ọgụ nyadobe ọkpọ, onye kwadoro ọgụ nyadobe mma, onye abụ kwadoro ọgụ nyatize iwe na ọnụmọgụ ana maka na eji mma eji ọkpọ eji iwe na ọnụmụ onye ọ debiri n'udo ọkwa eziokwu nya ka nji aya ụnụ ka anyị ji ịkọtake n'aka ọnụ. Igbo bụ Igbo ndebe anyị ka anyị zọta oke ruoro anyị biko na-ekwukwere mbụ na-ekwesịrị igwe ụnụ mana ayịyọ ka nna ayọ igbere ana ka m gburu onye mejọrọ nye ewewu n'iwe onye mejọrọ nke a na-eke anụ ekebe were azụ wee kwụọ ya ụgwọ kwa eziokwu ka anyị jikọọ aka ọnụ ka anyị wee fukwube ndị nọ n'ama maka na eziokwu ọgụ mba na na-adịrị n'Igbo ama merie ndị iro. Igbo bụ Igbo ka nnataba mụmụ ogbu ọja ndị Igbo nwa na nka enu ji anụ anaghị anụ maka na eziokwu ayịyọ ka nji wee bịa anaghị m eti iwu nya ka nji aya ụnụ ekekere ụwa kere mmanwụ ara ọbụla ga-ekekere ụgbọ maka eluigwe nya jide ụnụ mere ụnụ mma ibe abụ unu bụ n'obu nya ma echacha ma ya bụ na njọ ka okwu n'ụka wee na Maazị Peter Obi ọ bụrụ vice president cheta ya ọfụma maka na ọchịchị ya ọfụma anyị na-ewu ndị Igbo eriwe otuto nọ na aba anyị nọ n'ọchịchị ife adị na mma maka na ana m n'anya na Peter Obi na Atiku Abubakar baa na ọchịchị Naijiria maọbụ mba ndị ọzọ dị n'Afrịka onye ọbụla ama kiribe anyị ekiribe emere ike enere anyị anya investmenti abịachibe n'ike ọ bụrụ na ha win ya elekshọn emebeghị sugharị niile ebe ka foreign country na-abịa foreign companies investment abịababa anyị ife ọma abịaba onye ọ dị ama lachaba aka ndị na-atụ mgbere ama gabara na-ene okwu akpara si nọ n'elu ọjị ekọnọmi jewara onwe ya ịkpa adọla aka ọ bụrụ akpa aga mana ndebe anyị onwe ka o si jebe oruwe Abuja dịka vice president kwe mana ọ bụ ndị Igbo na-atọkarị ahịa ụtụtụ ojede anọ ka emechie nke ndị Igbo ka njụwa ọkwe mana oyi ekwe ka abịa Igbo gawa maka osokwu agba mgbere nya ka nji anya ụnụ ndebe anyị se ewe m n'iwe seji n'iwe na ọnụma mebie ife maka ewere iwe oke suo na ọkụ ọgbawa ma gbakwuo dike ya ka nji ayọ ngọngọrọtọngọnụ eyi na-eje ka mgbadobe okwu dịbe echi nya dịbe echi nya dịbe mgbe ya akpụ isi akpụ ahụ ọnụ ogbu ọja ndị Igbo nwa na nka e were m ịka zara ọgba agba na igirige ọkụkọ njide agbaba emenwụna gị n'ezi ka njebe